Yeah, my people, I know say all of you remember Chisom from Ebonyi State, where Honorable Chinedu arrest the young guy, carry and put for sale to prison. This young boy there for prison. As I'm talking to you, this young boy where they see Chisom, Igbo Youth Movement talk say they want to know what is going on in this case. Igbo Youth Movement, they went to Ebonyi State to know exactly what is going on. When I go watch the video, they will go to Ebonyi State to know exactly what is going on, to know whether what this young guy, Chisom, waiting Chisom the talk, whether not lie or truth. They want to know how to close the case. But as they go to meet Igwe, because in Chisom community, they have two kings, and the kings no say they are coming. They no see any king. His Royal Highness as I Obudu, they no see the king. They went to the another king, His Royal Highness King Dominic. Story there, they no see them. People they run away to speak out about Honorable Chinedu. Then they're afraid to speak. Now, after everything, they went to Honorable Chinedu house. Gate man no even one open gate for them. Because according to them, the gate man don't get information that Igbo Youth Movement, they are coming to Honorable Chinedu house. They no even open gate for them. Then talk say Honorable Chinedu no there. As I'm talking to you right now, Chisom is still there inside cell. I will not talk much to him. I want Mekuna hear from them and know exactly what happened. Ebonyi no tata wo Ebonyi State. Na nke Igwe this king. Igwe Dominic. Igwe Dominic eze alo ka ibiara. Maka okwu bayere Chisom achor bụ one of our youth eji. I see kai bata Ebonyi State. Kai mara ihe kpatara ejijidie. For how many months now? Igwe kai chọrọ wee bịa. Then we have contacted with him. Us near Plapo, but we are still waiting for his response. Because near Chanya immediately. I want to now take the camera around. When I phone Ebonyi. So when I phone Ebonyi, Eba kind of bo Amagipo, Kaino, Ebonyi State. Who was start our today's date, 29th of December 2025. So munam ani snai gabia unu sendre manda irutegum. We are waiting for the king. Kai ban nim. Igbo bibu. The kai swe kowa nambo. Na nke the first Igwe kai biara maka the two communities. Igwe Dominic. Nka bi nke Igwe Dominic and the high biara na nke bụ na onye abo overall Igwe. Before ndị be Chisom achor enwenwe second community. Now, anya abiago na nke Igwe Dominic being the supreme king here. Obuna ya nwete wulie. Though he later called back. Na akọwata na ya na Igwe nke ọzọ. Even na ya na Igwe be community Chisomufa. Mwebe fagaba. Na ha ga-egafu governor. Yes, I gwara fa the two before anya abiaba. They are aware of our coming. So Igbo bibu ebe anyị na-achị je na abụ na the other community Chisoma ka anyị ga meet the Igwe of their community. Anyị lukwe ebe a confirm on eziokwu na anya nwa na nwunye anokulu. Anyị agaba na nke Chinedu Ogah. Maka na anyị nweta information on in town. Anyị ga-eje meet nyanwa bụ Chinedu Ogah. Asị kpọrọ Chisom achor wee kpochie. Anyị ruzie na nke ọ bụ na ọ nabata anyị fine. Ọ sịkwa na anyị pụba, anyị pụba. Anyị batazi anyị kọrọ anyị si ojete. Ndewo unu na-anya fụ na audio coordinators, some of the coordinators is Someba. The coordinator of Ebonyi State never already. From Anambra, 2 coordinators. Second coordinator,
with 2 coordinators one kweba na help anyị menya ob video kita si Enugu wee bịa so anyị sky kwaru nke anyị si ojete ndewo anyị na proceed to be chinedu Ogah bụ community Chisom maka na ihe abala nna anyị onwere onye anyị ga-agbara ọsọ ndewo daru okay ụmụnne m ọ bụ unu n'anya ebe a bụ na nke chinedu Ogah inekwa anya further coordinators here ta ha so anyị kwuru na anyị ga-abịa na nke chinedu Ogah ka anyị na-afụzie face to face anyị akwa aka na gate ha gate man ihe dị anya gbuo na abụ o mechie gate gabe ebe ọ na-aga because na ha nwe information na anyị na-abịa and that is the reason why they are running away from us. The other Igwe sisi anyị nyekwa appointment next time. All of them are running away from us. Kosi na wedu Igbo bụ Igbo una afuna na anya we n'okwu anyị bịa na nke Chinedu Ogah n'okwu ya ka anyị nụ from him. Gate man na-ehe da audience ha chọrọ dị maka ka mmadụ na-ekwu. So anyị na-aga now. Anyị na-aga ka anyị mee under ihe a na-akpọ investigation. Go no from the citizens of this place. Ndewo. So go over there. So then I will also go over there. So we sign you to Nataka the my brother. I will do the Louis Dominic. We sign a governor for a lodge. I'm on a governor's lodge. I'm not going to drink ever. So no ever. So I'm here, but I didn't catch you a dog. The cocoa bit Chisom. Then I get you as a wine haga. I need to go to Chisom. Chinedu Ogah. Now, son, ever. So I know that I can kill lodge. Government house. Government house. I was supposed to take I guess you can Chisom. Ihe na-abịa ebe a bụ esendere anyị esend ka anyị ga bụ unu ka amara ihe eji ochukwu Chisom n'ime ụlọ nga ibe niile Chisom kwuru ka enyocha ya mara ka eziokwu ọ bụrụ na eziokwu anyị mara ka esi yawa sị kpọpụtara ya anyị ọkwe na n'ife anyị na-ekwu ọ bịabụkwa na ihe Chisom na-ekwu na-eziokwu ezie ya anyị abịaghị ọ ya kpatara anyị isi ka anyị lukwe maka na otu anyị fụrụ anyị bịakwa ndị sendịkwara anyị ma ndị bụ unu onye ahụ kọdinetọ ndị Ebonyi steeti platform ọ ka m ga-esi o nwere ọga mana ebe nsị anataghị nọmba tinye ebe ahụ ka ị na-anụgide anyị n'ikwu ya kọdinetọ nke ndị Ebonyi steeti onye ndị ama bụ ndị Ebonyi mụnwa onye a Anambra ka isi ọkwe na-afụ onye nke a na-eme vidio onye nke Enugu alọrọ anyị alọ sa anyị bịa ụmụ mana Krismas ka a maka na igwe anyị jere anyị na nwunye igwe kọkwara anyị ọ sịkwa anyị na ọkọchara anyị ndị a niile wee sị anyị gaba so anyị abịaghị bụ unu afọ ka anyị tara chata moto driver onye bụ unu afọ ka anyị tara chata moto so na ihe ebe anyị nwasị onye isi anyị bụ onye ma ndị bụ unu nọ n'obodo oyibo ha ncha sokwu esi sị malụ ife na-eme so ihe ndị wee gbanye fonu ma nkịta kunu bụ igwe kpọkpọrọ sef tebe ha aka mgbe anyị nọ na nke Chineke anyị elugo na nke Chineke. You can show them the video of nke Igwe before. We are from there now. Anyị ejekwa na nke Chisom. Ọ bụ na anyị from Chinedu Ogah. The only thing bụ na ihe anyị na-aja abụrụ na all for maka ọdịmma everybody. Otu ọ bụ Chisom taa o nwere ike ịbụrụ onye nke a echi o nwere ike ịbụrụ another person o nwere ike sef onwere dị ime akpọrọ gị kpochie so but we want to know ka anyị mara ọ bụ na Chisom as he said na agba Chinedu Ogah mgbe okwuru na ọ chọrọ ka o mebichi afọ ya n'ihe ọ na-emerọ anyị nwa ama sọpọt ya mana ọ bụkwanụ na Chinedu si na Chisom ama dị ndụ because na o kwuru eziokwu we want justice for him. Okay. Hand of justice for him. So, onwere information unu ga-enye anyị bụ nke doro na ya na-ekwuo ya. Unless is kwa unu chọkwa no biko unu eweniwe. Ọ bụ na ndị ga-apụ ka amalụ unu oge ka esi. Biko gene unless ọ bụkwa unu si ndị Igbo atị n'aka na ya. Anya hapụrụ unu. Community chebe bai neje. Because na ọbụla sọsọ unu abụ ihe anyị na-abịa for this. Anyị ga n'ọfịa. Anyị agago n'ọfịa. Onye ọbụla nọ online ga-ama maka Igbo Youth movement. Anyị ejego ma n'ọfịa. Ebe egburu ma ndị Igbo anyị ebe a ke setụrụ ihe na-ese so nke unu abụrụ izi koja bụ Igbo oles ka unu sikwa na unu ga-emewe ihe debe a anyị na nwaanyị anyị na-alụ anyị kọrọ ndị zitere anyị anyị gwa ndị be anyị nọ n'ụwa niile na unu si hapụ okwu because si so otu ka mkpọ ndị akparị anyị esigo from here mere investigation
ka ịma enweghị onye ogwu kwere isi n'ebe a ọzọ gịnị onye ka ji osi unu ọnwa onye ya kọwa ụlọ anyị ihe mere so that because na ka esikwe na-eme ihe bụ ịnụ n'ọnụ ya ịnụ n'ọnụ ya ịchọ anyị gosi gị vidio aja na nke Chinedu Ogah jeme yes and we went there to meet him directly so unu atụ n'ụjọ o enwe ihe unu nwere ịkọwara anyị na-akọwara ọ nwekwana ihe unu nwere ịkọwara anyị ejebe ọ na-abụzikwa na nwanne anyị nwoke Chisom apụtala unu agwa anyị na ọ pụtago ndị mmadụ astọpụ ide stọpụ anyị jee mara ihe na-ese ma ọ na ọ bụrụ Chinedu bụ ihe ji ya na onu nwa bụ ihe ji ya na ma ọ na ọ just may travel you can still tell us. Sorry, mas tra Igbo ihe mmasị gbasụ be anyị ndị bụ na mara mgbe ma bụ onye eze onye ọkọchị oweri so ọtụ nwere ikwe dịkwa okwu ka anyị bịa ọdụ mmaga anyị ọdụmife ọbụla ebu n'uti be anyị nwoke ma ọnwa anyị ma ọmama anyị ma papa anyị ọdụ m ya bụ anyị bịa so ọ bụla before anyị jek kpọọ nwegiri m ikwu ibun pụtara anyị ojikwa na-emere ibun ọ na-ewetawa dị tin ugboro ndị wa na-anụ bụ ndị isi anyị ndakwa sheshi ebechiri nwa steeti anyị ọsịtaghị ama dị ike anya ma ata kwesịrị ije ga-asa ngọ ọbụla hụrụ ma eze ọbụla chọrọ obodo m nakwa ndị nta dịmọchọ ga nwere niile dị n'abata so ọ bụla enwe hụ na-akọrọ anyị ọ bụkwa na otu hụ na-akọrọ anyị nwere ike nata mụ nọmba maka ibu na onye land ebe in case o nwere ike join the platform ya kwuo ya nwunye ya then mege ya kwatara anyị ifeọma ya nwunye ya bụ ndị ikwu ha nụkwa akwa atụ Igbo Youth Movement ọnụrụbe nwanne agba n'ọsọ unu n'anya fụ na ebe anyị nọ na nke Chisom achor we have traced the village gogogo wee bịa but it was unfortunate enwere onye obi kara ịkọwala anyị ihe mere because of the level of intimidation from investigation anyị go so far enwere video nke ị ga-ebu ụzọ nene ọ bụ na iwọcha ihe onyonyo anyị fụ mgbe anyị zara kọl so aga m ala ka nwanne anyị nwoke bụ onye zara kọl kọwara unu ihe a zụtara na kọl ụmụnne m ana m ekele njem anyị bịa na Ebonyi steeti taata nsoba nnukwu ọrụ dị na Chukwu Chinonso Anambra steeti coordinator ihe nji gbapụ ya ọsọ bụ na ihe mfụrụ ebe a na o juru m anya ju m ọnụ nke bụ na ị nwere ike ịbịa n'obodo otu a obodo niile anọ n'egwu maka ofu onye anyị ejegobe ọnọbụ Chinedu Ogah asị anyị na ọ nọrọ ya jekwe ebe igwe Dominic igwe sị anyị na o jebe gọọmenti haus jekwe igwe nke bụ igwe ebe Chisom fakwa asịkwa anyị na o jebe gọọmenti haus ndị niile anyị fụrụ ebe a egwu ji onye ọbụla aka onye ọbụla na-atụ egwu na ọ bụrụ na ya tụọ aka si na ebe Chisom fa na ya akpọchi ya mana Chineke megidere ife achọta befa agbanyekwa na anyị lụrụ ebe afọ egwu katịkwa na ebe anyị bịara nwanne ya nwoke nke anyị na-ekwu na fon o wee bụ na nwanne ya nwoke na-akọwara anyị dat na Chinedu Ogah bụ ọgụ ya na empowerment o mere na item bubeva na ya nwesịrị ihe benefit ya na ihe Chisom ji ekwube online na ọ bụ na Chisom gwara ya nwere ji nwa agakwu Chinedu esetụrụ ya mana ebe ọ bụ na Chinedu agwaghị ya Chisom agwara ya nwa wee je kwube online na ya na onwe nke ya na aka ya adịghị ya na Chinedu Ogah bụ ezigbote ọgụ ya even ya kpọọ ya na fon na ọ na-aza ya kọl so anyị wee na-asị unu na egwu dịkwa na ya na nwanne ya abụghịzi nwanne maka na ọ gwa ha ya bifo okwu so na ihe ije anyị jere taata ya atagwa nke wee ezigbo afụ unu cheku na afọ ife na-akụ this is 3 minutes past 4 ije anyị malite since 7 o'clock mana gịnị ka anyị ji wee bịaba obodo a ka e wee ma na ihe anyị kara na anyị ga-emeleli ya anyị natazie anyị ga-achọ second option unu ga-afụchasịkwa vidio ebe anyị ga-ama nke Chinedu ma igwe Dominic maka na anyị sị ọwụ na ogbugbu ka anyị egbu anyị ncha ga-anwụ mana otu ọ dịgwala ona ọ ka nwekwara ndị gwara anyị okwu mana anyị achọghị ka unu fụ ilu ha maka ofu egwu a na-atụkwa mana anyị batazie anyị ga-atụsara unu ihe ndị ọzọ dịka o si wee dị daalụ